doing spiritual works without doing ịkpụ, even when Afa asks that you do ịkpụ. Now, someone chatted me and was telling me that a dibia told her, did Afa for her, and told her that she need to do ịkpụ, and other cleansing, and that unless all these are done, that she should not engage in any other aja, like going to water for ịchụ aja or other spiritual works, that she should not do them because of what? She have not done ịkpụ. She should not even feed her sheep. She should not do any other ịchụ aja until not ịkpụ. Now, when she told me this, I was my own understanding of it is that the information is wrong. Please, if you are joining us, help us to share this video and follow us patiently to get the message. That is, if you need it. Now, when a dibia tells somebody that you need to do ịkpụ and then do ịkpụ, and unless the ịkpụ is done, you shouldn't go to water, maybe river, to pray. You shouldn't feed your sheep. You shouldn't do any spiritual work because of what? You have not done ịkpụ. Unu mana abịa n'ihe ndị a nkuzi karịrị, and abịa n'ihe gbasatara ịgba afa ike gwụrụ. In my own understanding, jugodo onwe gị gịnị bụ mmadụ ịchụ aja? Gịnị bụ mmadụ ịgọ mmụọ? Maka na ịchụ aja bụ ịgọ mmụọ. Gịnị bụ mmadụ ikpe ekpere? Each time you are exercising the powers of your thought, the powers of your emotion, the powers of your mind generally, the powers of your spoken words, the powers of your actions, you are praying. Now, if somebody must not go to water ịchụ aja because na ọkpụbe ha alụ, it then means that the person is actually being asked not to exercise the powers of his or her mind, thoughts, feelings, spoken words, actions. And to start with, go abụ onye agbaala afa wee sị gị na ife mmerụ na ife ji esiri gị ike bụ na imela alụ anaghị akpụ alụ.
to start with, you are not even sure ma ọ bụ chi gị kwuru ka ọ bụ dibịa kwuru n'imela alụ na a ga-agbụ alụ. You are not sure yet whether ma ozi a ọ bụ chi gị kwulie ka ọ bụ dibịa na-ekwu. Maka na the lady chatara m numbers, she was telling me that she is sure na ya emenụbeghị abortion. Maka na the afọ agbara ya, the person gbara afọ agbara na ọ ya agbụ alụ na o mere abortion. And the lady herself was telling herself, ịma na unu ndị mmadụ jekwuru dịka dibịa anụ a, their mouth will be sealed. They will not be able to say pim. Mana ha bịakwute dịka mmadụ Ezinwa Anaedo, ọnụ fa na-agba pala. She was telling herself that she have never done abortion. She have never taken in before ma ewuzie na afọ ime pụrụ ma ọ bụ na emere abortion. Mana the woman gbara afọ agbago ya sie that na ọ ga-akpụrịrị alụ, na ọ bụrụ na ọ kpụghị ya na ya agakwana na mmiri ga mee anything. Na ya agakwana gachu aja ọbụla. And this lady, I don't know, she might watch this video. This lady participated in our Nkwasaraka some days ago. And after participating in the Nkwasaraka, she had a dream where she saw herself carrying load, and then heavy load, and someone helped her to bring down the load in that dream. She was offloaded and became free, and then in that same dream, she was instructed to go to the river to pray. But because na dibịa gbara ya afa wee si ya nya agakwana na mmiri aga eme net na achụ aja ọbụla until na akpụ alụ, na ọ bụrụ na akpụ ha alụ ọga na ife ọjọọ ga-eme ya. And the worst of it is that na dibịa gbara ya afa free of charge. Ọ naghị ego afa. Nna akọrọ na akụkọ a na-eso akụkọ m. Dibịa gbara ya afa anaghị ego afa. Aha. So she was now asking me, Ezinwa, I participated in the Nkwasaraka. Load was offloaded of me, and I was instructed to go to water to pray. But this woman that did afa for me said that I shouldn't because nama bubehalo. Nsi anna ihe ịgba n'aka ị need enyo ka iwe enyo ya. Ihe ịgba n'aka eji ugogbe enyo ya. Mba. O need mirror. Somebody gbara afa wee gbage wee kanyesia gị ụjọ niile a n'ahụ. Number 1, o boro irrigation n'imere abortion ebe ị na-eme ha abortion. Wee sị gị na a ga-agbụ alụ. Wee nọrọ ebe a wee kechie gị aka gị na-abọ na ụkwụ gị na-abọ wee wụsa wee sị gị na ga-emekwa na any other thing ọzọ ntị na-agbụ ọdịsa alụ. You have not done all those things o kwuru. You just participated in Nkwasaraka Ezinwa Anaedo does every nkwa. You didn't even attend in person. You only sent ego nekwanu ko send for the Nkwasaraka. I don't think nego send the 5,000 naira self for the Nkwasaraka. Just that Nkwasaraka ka imerụ. Ibu alọ niile ahụ wee zetuo gị ya. Wee gbazie gị na gị gazie na mmiri gaa for awele kuzie okwu maka awele na ndụ gị. And yet, you still allow the odor, dibịa gbara gị afa free of charge, kelo gị n'aka n'ụkwụ, to hold you back from going to claim your blessing from ndị mmiri ndị otu gị.
ọkwa nya mere ọkwa yesterday there is onwere post m dere yesterday m kwuru that na any dibia ọbụla na-asị gị dibia ka ọ gbara gị afa free of charge bụ a scam. What do you expect of a dibia gbara gị afa free of charge? One night inye ha ọ gbagoro gị data afa ahụ ka ọ gbaziri gị data afa ahụ ego afa ahụ ịkwụla ị ga-akwụzi ya times 1 million times and ị ga-akwụ ya under duress, under pressure, under psychological manipulation. Ọ gbagoro gị afa free of charge wee kanyezie ego ụjọ n'ahụ ka ị ga bute ego nketa nke echi because somebody gbara gị afa wee gbagide na na ga-achụkwa na aja ọbụla ọzọ until na eme this thing. If ọ pụtara that na you should not even do ịga ọfọ, normal daily practice of ịga ọfọ, you shouldn't even do it. Na ga-ejekwana na mmiri jee kpee ile ọma. Even I am sure that Nana before that lady sent the ego for a participate na Saraka, she might have doubted. Hey, nke anụ nwa asị mụ ji akpụala akpụbeghọm participating in this Saraka. I don't know how it will be like, but let me just give it a try. O wee try ya. From that singular Saraka participatory na e wee bupụ ya ibu alọ n'isi. Wee sizie ya gaa na mmiri. So, dibia gbara gị afa free of charge wee kanyezie ego ụjọ n'ahụ wee sị gị na ihe ndị a ga-eme na ihe ndị and then a ga-eme ihe nketa nke echi. You know one attitude of all these dibias that claim na ha na-agba afa free of charge. One attitude about them is that ha na-eme ka ndị yahoo, ha na-eme ka ndị scam. I don't know if you have ever experienced scam before. Scam ya ndị scam like ndị anụ ahịa bụ akpọ gị na call asị gị hello, are you so person? You say yes. You say okay. Your bank account will so problem. Any they can rectify ya you zubo. And the one thing about scamming is that I get make your this so agent. Yeah, psychology. I get about gear that your bank is having issue. It need to be rectified within the next 30 seconds. Ọ bụkwa na emeghe ego niile inwe na akaụntụ ga-efu 30 seconds. That is, I ga-eme in such a way that you will not have the time to calm yourself to think, because freedom begins from thinking. Freedom, it begins from thinking. The moment you begin to think, make use of your head, aka ọbụla ji gị ya ebido hawa gị. But these people will use the psychology that they will not give you that space to think. I got back no sharp. No, if you go ego gefu ife imebie, igbu oge ife emebie. Na ge hapu go ife na make attack. Bogodu your BVM number. Kpọọ your ATM pin. Kpọọ ya ozugbo ka rectify this issue. If not, na ego gị niile ga-efu do na account gị ga-efu. Because now how use this psychology? They didn't give you the space to calm down, to think. Because once you begin to think, what are you scam? But amanye get that I got no 30 seconds. No gafla this 30 seconds if again go on onwe ga na agbazi. You are on a form the bido mawa alo pare. Ye mawa alo kakaka. You see, hey, I don't want my account, my money to lose. So if you just try be the ATM card again, try be either your BVM, it was the alpha. Indeed, before 30 seconds, account again, egoni nedonia, fiam. It was the number, nothing, not reachable. Edigogi, Bunedigogi, Gazwika, Kelly, the same method be fed swash DBS, they may apply. If under the Bianaso and Anna for free of charge, the same method be for name apply. A man not go where the affair. Biakan Baraga for free of charge. For me, by free of charge, I capture go your mind, your attention. Which again,
ejidego ya kechie ya fajizi ya n'aka ihe na-asị he na dibịa ọkwa ezigbo dibịa he dibịa gbara m afa weta ata asị m weta ego he na ọkwa ezigbo dibịa he na ife ọ na dibịa ya ekwu na ọ bụ eziokwu o jidego uche gị n'aka ife ọ na ọ na-agbazi gị ị na-ekpezi n'isi ka nkenu kwe ma nkenu ị na-ekpezi n'isi ka mgbere dara elu oboge irrigation n'ime na abortion ebe ị na-eme ha abortion ọ sị gị na ị ga-akpụ ara na ọkwa na akpụ ha don't do any other thing because that is just the same pattern egbukwa n'oge just hapụgodo ife ị na-eme kịta anụ a send ya your BVN send ya your ATM pin hapụgodo ihe niile ị na-eme na the same method asị gị hapụgodo ije na mmiri hapụgodo inyechi gị nri hapụgodo ịga ọfọ hapụgodo ife niile ị na-eme ka akpụgodo alụ such DBS I man like this video makashi hapụgodo ihe niile ị na-eme chọagodo ego ka apụa this kind of DBS bụ dibịa ga-eme gị you go and sell your anobi anị gị ana nna gị nyere gị you go and sell it ka ị wee nweta ego wee kwụọ ụgwọ ọrụ mmụọ alụcha data ọrụ mmụọ ahụ ya afụ n'ife nothing go happen ị gashiga back to them fa chọọ ofu excuse nye gị chọọ ofu akụkọ kọọrọ gị by then anago ego gị anago ndụ gị adị more confused kwa gị na-achọ onye agbara gị afa for free agbago nọrọ gị na agbagoro gị so na ihe na-ekwu okwu ya bụ na onweghị condition mmadụ ga-anọ n'ụwa onweghị ụdị ka alụ mmadụ ga-eme n'ụwa asị onye ahụ maka na o mere alụ a na ya na chi ya enwerozi ike ịkpa nkata na o nwerozi ike ịgwa mmụọ okwu ịmakwa na somebody gbara gị maka ifi n'imere alụ na ga-eje na mmiri je chụọ aja it is equivalent to somebody ịgwa gị maka ifi n'imere alụ na ga-ekuru na mmiri wee wụọ ahụ don't you know ọkọma agba n'ọnụ self-valid that na to bathe with water is ritual ọwa aja mmiri to bathe with water mmiri gbari na bucket iji awal na bedroom ma ọ bụ mmiri si na shower welu mmiri ikuru nwa self bụ a ritual all water ritual you don't know oh ị nwere idea so somebody gbara gị that na maka ifi n'imere alụ na ga-eje na mmiri je chụọ aja is equivalent to somebody ịgba gị maka ifi n'imere alụ and na akpụbere ọdị alụ that is ma ọ bụkwa n'imere dị alụ atọ ọlụ to start with no because n'imere dị alụ na ga awụ n'ahụ with mmiri na ga aṅụ na mmiri until na akpọ the so called alụ. Does that make sense? Mind you, Ezinwa Anaedo is not telling you that na alụ abụla alụ ọ bụrụ ihe na-ekwu mana ihe na-agba gị bụ na ọ bụrụgodo ole n'imere data alụ ahụ ekwuru na dibịa gbara afa ahụ na ọ gbatara ya n'ezie n'imere alụ ọ bụrụ onye ka mmadụ ya eji wee so gaa gọnarị chi gị ọjị ga-enye na chi gị nne ma ọ ga-eje na mmiri jee kwuo okwu ama mmiri na-aghọta nwanne ọkwanụ spirituality ka a na-ekwu okwu ya spirituality asị gị na ọ maka na imere alụ abortion na ọnya mere na ife anaghị agarụ gị na aya akpụ alụ asị gị maka na ọ n'imere nke a na ọnya mere na ife anaghị agarụ gị na aya akpụ alụ ọntị na-akpụ alụ ahụ na o nwerekwa ife a na-eme nwere isi ijugokwa onwe gị that na-enweru some people na ana Igbo a megolo alụ karịrị nke imerụ but their life na-move smooth. Have you asked yourself that question? Ndị emego alụ karịrị nke gị nwa merụ and the father care about ịkpụ alụ they know they follow you talk about akpụkwa alụ a na-akpụ n'alụ but their life is moving smoothly. How come?
o wee bụrụ ngị nwa somebody dibia e wee gba gị because na imela alụ nothing more. Asụọkwa m ezi nwa asụọkwa na alụ abụla alụ ọkwa ihe m na-ekwu mana ihe m na-agba gị bụ ọ bụrụ otu mmadụ si eche ya aya na-anụgodo ọgụ polisi wee bịa n'onwere ndị nọ ha na-aga n'iru gụọ bụ nwa nọ n'afọ ka i gburu but these people egbugo ma adult gbuo ma nwa amụrụ ọfụ ma nwa nọ n'afọ sef fe egbugo ife niile a na-egbu maka na-agakwala onwe fa n'iru. Nwanne, you can pray irrespective of your condition. You can pray, that is, ị nwere ike ikpe ekpere, ị nwere ike ịgọ ọfọ, ị nwere ike ịgọ mmụọ, irrespective of the condition, especially when it have to do with ịgọ ọfọ with ọjị, nzu, edo nkwụ, all this thing that does not involve you igbu anụ. Ị nwere ike ịga mmiri adịghị enwe ilo for crying out loud. Water no ask you whether me gburu mmadụ ma igbu ma imere alụ mmiri, or that is not wetin they ask you. Water mirror, for example, mirror, mirror enyo ugegbe. What ugegbe dewe now? Somebody mere alụ gburu mmadụ mere alụ niile ife niile ọnụ mmụọ na ọnụ mmadụ kpọrọ alụ ga-apụta n'iru enyo ahụ kwụrụ enyo reflect ya back the person's image without judging ma onye ahụ mere alụ ma o mere alụ. An innocent person na-enwere alụ o mere na-enwere anything o mere will still come out in front of the same mirror. The same mirror will still reflect back to the person his or her image without judging it innocent ma ya adụghị innocent. Don't you know that mirror is water? Water is mirror. Somebody wee na-agba gị na ga-agana na mmiri gị kpee ekpere maka ife n'imere alụ. Water bụ a natural reflecting element. Ga-abịa ịga na mmiri kwuo okwu pronounce a blessing esogo ozugbo. Ịga na mmiri pronounce it's just like the mirror. You stand in front of the mirror. Whatever image you show the mirror reflects it back to you. Irrespective of what the car email ma be the no sense said. Ịkpụ alụ ka edu ndị a na-akpụla alụ ọkwọdị ndị ichie ka a na-akpụla alụ. Ndị ichie nwe ana, ndị ichie nwe gị, ndị nwe gị, ndị ichie ọ mfa ka a na-akpụla alụ. Dị ndị aja nwere ike ịgba gị na gị achụ na ma ọ bụrụ na ịdị sure dị certain n'imele alụ dị ka ọdụ mmadụ ime alụ mmadụ ime nsọ ana ife ana ancestral land ya na-asọ nsọ ife your ancestral land na-asọ nsọ n'imelie ọnya bụ alụ and imele anị ya ịmarụgo na gị na ndị ichie nwe ana enwego problem. So and you are sure n'imele alụ a for instance, okay, na Anaedo aya na mmadụ igbu eke python, mmadụ igbu eke bụ alụ, mmadụ ịla nwunye mmadụ bụ alụ, mmadụ igbu mmadụ na mmegide whether by nsi ịkụ nsi ma by physical ogbugbu ọwa alụ. Ife agbala alụ mgbelu na-enwe boundary, na-enwe a certain.
For example, na igbu eke na be anyị bụ alụ bụ na ndị ichie gboo merie ọbụla alụ kwupụta n'ọba alụ because of what eke represent to us. Na mmadụ edina nwunye mmadụ bụ alụ bụ na ndị ichie biri na ana gboo ji ọnụ fa wee kpọwapụta ya n'ọbụ alụ. Mana ọkwa ma na o nwere some culture idina nwunye mmadụ abụla alụ. I hope you know. Even na the same ana Igbo aya. Mana na mpaghara be aya ọwa alụ because of what? A given culture, a given tradition pronounced it alụ. And then that pronounce ya alụ bụ ndị ichie. It's just like nna ịgbacha nwa ife a emenie nwa ahụ mechaa akachie ntị je mee that thing. Anyị apịa nwa ahụ ụtarị. Therefore, ọ bụrụ na imelụ alụ dị n'ọfụ ife ọbụla ọnụ mmụọ na ọnụ mmadụ na be ụnụ asụlọ gị na Anaedo anyị ma ọ na magha abụrụ onye Anaedo. For example, nke a nji idina nwunye mmadụ wee maatụ, igbu eke wee maatụ. O nwere ike na bụ ụnụ ọ dị ise anọta alụ na ọ bụ ife ọnụ mmụọ na ọnụ mmadụ kpọrọ alụ na bụ ụnụ nke nwa na-eghe na-ege m ntị. O nwere ike ịbụrụ onye abụ onye o nwere ike ịbụrụ onye Abakaliki, ndị Abakaliki na-ejide eke gbuo ya gwọọ ya abacha were ya na-emerụ pepe soup na-enwere aṅụrị ọbụla alụ na befa ibi esizie na Ezinwa Anaedo sịrị mba na ife na-ekwu ọ bụ ife ahụ ọnụ mmụọ na ọnụ mmadụ bụ ụnụ kpọrọ alụ. O wee bụrụ na ime ihe nwanne chara ife ọbụla bụ isi na ịnọdụrụ alụ ahụ imeri ike je gburu anụ na-egburu ndị ichie chara ya maka na mkparị ka ọ bụ nyere ndị ichie. Ị ghọtara ihe m na-ekwu? It's just like ịnọdụ mmadụ ana n'enu nọdụ onye ahụ ana n'enu zọdọ ya ụkwụ n'isi iwelu sweet na mmanụ anwụ na-etinye onye ahụ n'ọnụ. Oh, that is what it look like. The first thing ị kwesịgodo ime wepụgodo ụkwụ ahụ ịzọdoro onye ahụ gbọlitegodo onye ahụ gụ na ekpegodo udo i wee weruzie sweet na mmanụ anwụ ahụ nyezie ya wee na ha wee daba. So ọ bụrụ na ihe dịka na imetela alụ aja mma asị gị ga-achụ na abụ gịnị igburu ndị ichie anụ nya ihe ọbala because na ọbala siri ike. Mana ị nwere ike ịgọrọfa ọjị, ị nwere ike ịtụrụfa nkwụ even na alụ ahụ imere. Mana ihe ọbala chagoduru ya for the moment until na gị na ha rectify ya those issue site n'ịkpụ alụ otu ndị be ụnụ si eme ya. Ịkpụcha alụ ahụ otu ndị be ụnụ si eme ya sọkwa ngụ mee ya otu ndị be Ezinwa Anaedo si eme ya. No, ọnya ihe a na-ada agwa ndị mmadụ people a na-achị atị m Ezinwa. How do I go about ịkpụ alụ? The way to go about ịkpụ alụ ji ejuwe ese otu ndị be ụnụ si eme ihe gbasara ịkpụ alụ. How do your people go about it? Your people's tradition. I didn't say you must do it to my own tradition si eme. Ọkwa mba na-achị n'ọnụ ịchị ịkpụ alụ na nwana bụ ụnụ gaa jụọ ese gaa jụọ ndị okenye go and ask question. If you don't have anybody to ask question na bụ ụnụ then stay your own. Don't come and ask me. Don't come and ask me because I won't know what to answer. Ka ndị bụ na-asa ha ọ bụrụzie mmụnwa bụ onye na-abụlọdụ onye bụ sef bụ ihe abịazie na-asa gị. So na village gaa jụọ ese otu ndị bụ nsi eme ihe ịkpụ alụ kpụọrụ ndị ichie alụ. Ịkpụ alụ ahụ bụ imeke peace with them. Imekechazie peace with them ịchọzie igburu fefi igbubezie, ịchọzie igbu ebunu na ewu igbubezie, ịchọ igbu ọkụkọ igbubezie. Mana until that alụ is done chara ife gbasara ọbara. But even before that alụ is done ị nwere ike iwere ọjị. Mgbu ọjị bụ mgbu okwu. Mgbu ọjị bụ mgbu okwu. Ọ ihe ndị be anyị kwuru. That is a kola nut is a bunch of words okwu ọnụ. Mgbu ọjị bụ mgbu okwu. So ị nwere ike iji ọjị wee gụọrọ ndị ichie gbafe okwu especially ikpe ile ọma. Yes. Ikwucha inyefa. Ị nwere ike ije nkwụ gba ha okwu ikwucha ịtụ ọlụfa
ị nwere ike iji nzu gba ha okwu ikwuchi tụọ ịmarụ ha nzu mana ọbara hapụgodo ọbara na ọbara o covenant hapụgodo igbu anụ but apart from ndị ichie nwanne imegodo alụ ihe eje na mmiri je chụọ aja na mitọkam imegodo alụ ihe eje na mmiri je chụọ aja imegodo ife alụ ihe eje na mmụọ be nna oje kpee ile ọma meri ya ọjị meri ya nkwụ ihe eje na mmụọ ikwu nne meri ya ọjị meri ya nkwụ n'imere alụ does not stop you from relating with ndị otu gị ama na ozi m adoro anya maka ada ama maka ndị ka na-amagharị na-achọ dibịa ya gbara afa for free ọ bụrụ ịgbara gị afa for free bụ isi na ife ga-eso ya ụfọdụ ndị mmadụ sịrị na dibịa ekwesịrị ịda na ego na ịgba afa to start with na o kwesịrị afa free mgban ọ bụrụ ịgbara gị afa free bụ isi na ife ga-eso ya ọ bụrụ ikunye enwe mmiri bụ isi na onye nata ya iko ife ga-eso ya mgbe a gbachara gị afa ahụ wee kpaa gị ọkụ n'ike ka ndị scam ya akpọ gị nye gị 10 seconds to act so you not be able to think ego ga-ewe fuo mgbe anyị chọpụta that na afọ ahụ ịkwụ ha ụgwọ ya na imechara kwuo ya times 1 million times imechara kwuo ya times 1 million ọ karụ gị mma na iwolu 5,000 ma 10,000 ma 20,000 ma 50,000 dibịa sị gị kwuo ya n'afa iwere ihe kwuo ejeje ka m gwa unu one thing about dibịa na-ana ego agbara gị afa ka m gwa unu one thing na-amahụ ị mana dibịa nwere ike narụghị ego depending on one ya na ezumezu ya na-ana o nwere ike ọ bụrụ 5,000 o nwere ike ọ bụrụ 1,000 o nwere ike ọ bụrụ 10,000 o nwere ike ọ bụrụ 20 o nwere ike ọ bụrụ 50 o nwere ike ọ bụrụ 100 ono ọbụla o kwekọrịtara ono ka m gwakwa ụnụ nchekwu dibịa ọ na taa ka ọ gbara m afa ono ọbụla prize dibịa kpọọrọ m mụ na ya ama nji enwe okwu maka gịnị why m meji were eji ya enwe okwu with him alụrụ m ya agwụ o nwere mmụọ nọ na bia m na-enyere ya nri it's just like ijekwu a lawyer kịta anụ a consultation dibia lawyer say that na my consultation fee is 200,000 just consultation fee 200,000 iruo n'office the lawyer secretary ya say na gị may transfer 200,000 consultation fee before you can see my boss in all na office ya ba mewe mkpọtụ bawa mba why must it be 200,000 nga the lawyer na abalụ mba na consultation fee ye 200,000 ịkwụrụ ya ụgwọ akwụkwọ ị bịara mụrụ ya anya abalị gụọrọ ya akwụkwọ o ji welu pass ya wee bụrụ a lawyer were you part of his struggle dibịa na-abala mba na ụgwọ consultation ya dị too much mgbe dibịa ahụ ikuku na-ebugharị ya na-akụ ya isi na everywhere na-ebugharị ya na before wee megido wee chịkọta wee megido wee ruo level ọnọdụ one ka etele how much did you invest into that dibia in the days of his confusion? Did you offer advice? Did you offer him money to feed? Emana most dibia today there was a time in their life when they had nothing to eat. Maka na agwụ na-akpụ ha isi ede mmiri. There were some time in their life before efufa ha wee nọrọ na that condition fa na ọkịta anụnwa ị na-enwelụ ntaji anya. There was a time they could go a whole day and drink garri just only once. Maka ifi na ego adụ ha. Ezinwa Anaedo efere efe anụ I happen to be one of such. Mgbe agwụ na-akpụ m isi ede mmiri. I lost everything. To eat was difficult. I have to beg friends for money to eat. I have to come on social media. And then madam na Facebook, damn, 2018, 2019. I do come online to
solicit for urgent 1k 2k ka m wee rie nri. Despite na mụnwa na-enweta wisdom mgbe ahụ na-dish out spiritual knowledge, na-ede articles that were setting people free, but myself, I was held bound. So ịbịazie tata na wee wucha mmiri niile a rịcha ugwu niile a mecha ife niile a ịbịa tata anụ na be m nsị wụ na ihe nji agba afa 100,000 ịbawara m mba isi ya na-emebi gị. The only thing there bụ ọ bụ na inwe 100,000 naira naba. Ọ bụla ya ka eju ya na-abara m mba na-agbawasị ọnụ. Isi m ya freely you receive, freely you shall give. Receive gịnị free? Ka ihe receive free. Mgba na ọ bụrụ na ọ free receive free, mgba ngịnwa na onwe gị bịa gbawa dị afa. Ngịnwa na onwe gị bịa meweda dibịa ebe ọ nọ free. Ọ dị free, jee halụ nke gị free of charge ka ị bịa mewe. So na dibịa na-arụwa ego wee gbara gị afa, enwere a lot of advantage. Ifụrụ dibịa ọbụla gbara gị afa free of charge nwere a lot of things ịma mmụta n'aka ya. Mana dibịa na-arụwa ego wee gbara gị afa, let's assume na ịkwụrụ dibịa 20,000 for instance, o wee gbara gị afa, o wee wụọ afa. O wee bụrụ na ife pụtara n'afọ a bụ a problem, a ya akpara 1 or 2 afịfịa suo n'ikpe, papụta mmiri ya ṅụọ, ma ọ bụ mụọ ya ọkụ, ma ọ bụ mee nke a, ma ọ bụrụ na ife ọ gbapụtara n'afọ a wee problem that will warrant you were 1 or 2 things gaa na mmiri gakwuo okwu, nsogbu ahụ ebe. Ma ọ bụrụ na ife pụtara n'afọ a bụ something that will warrant iwere ihe dị nna kwụrụ n'iru anyanwụ kwuo okwu dị nna mee ife dị nna, ife na-eme na-akwụsị. Dibịa ahụ na-alụwa ego na-alụ gị substantial amount of money wee gbalụ gị afa, ọ dịka ife apụta n'afa, that dibịa ga-enwe obi, ọ ga-enwe obi ịkụziri gị that thing pụtara n'afa ka ijiri aka gị ga mee ya. Yes, instead of nyanwe ya na-alụ gị ego meelụ gị ya. Bi na dibịa ahụ na-alụ gị ego substantial amount of money wee gbara gị data afa for that consultation. Dibịa ahụ nwere ike nịa ego ọ ga-anata gị iji wee mere gị data na ọ nịa ya, ọ sị gị onye gị the knowledge. Hey, some people amaghọ na knowledge wo the highest. Kama ihe agbara m afa free of charge, nye m knowledge ka m kwụọ gị ụgwọ. The knowledge ị nyelu m, enwere m ike use it tomorrow make ya millions. Don't you know some people are there what if na some people don't value knowledge, and that is why every day a na-akwụ anyị na be dibịa gba afa na n'ife cheki ife. Dibịa na-alụ gị ego ijekwu dibịa ka ọ gbara gị afọ sịgụ na ịgba afa ya 50,000 naira. Dibịa ahụ bụla ezigbo mmadụ kwụọ that 50,000 naira. Ụdịka dibịa ahụ ka ọ ya bụ ọ bụ na ife ọ na-apụtara n'afa bụ obere ife ọma na ngị nwa bụ ofeke nwere ike imewu. Ọ kụzielu gị, ọ sị gị na afịfịa adị ebe na ije akparị ya, na afịfịa adị ebe na ije akparị ya, na ukwu isi adị ebe na ije egbukata ahụ ya, na nke anụ adị ebe na ije eweta ya, na nke anụ aweta ya, mgbe iwekọtasị ihe ndị a mee ife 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 a, ma ọ dịgoro na mma ije wetasịa those things. Onye go gị knowledge that na afịfịa na-arụ ife a, ukwu isi ya niile na-alụ nke niile, onye go gị amamife knowledge ka o lesịrị gị with that 50,000 naira ekwere ya n'afa. O wee lesị gị knowledge ga-azọ gị ndụ immediately and in the future. Mana dibịa gbara gị afa free of charge will never give you that kind of knowledge. Dibịa gbara gị afa free of charge ọsọ onye nwe na ife o ya eji welu na afọ gbara gị na ife pụta na afọ abụ ife o ya eji ife nọ na chamber ya dia wee merụ gị ozugbo problem ga-end ya. No just ori onye gị si mgbagume onye menata ya. Ọ gbachaziere ya afọ ahụ free of charge, o wee sị gị oke na ife dị otu apụtara nọ
ngba n'ihe wete 500,000 ka o wee merụ gị. If I also wete 500,000 nwere ike ọ bụrụ something ga cost like 1,000 or 2,000 materials. Obi ruo gị. And obi ruo nke a o ya make sure that na o nyere gị the impression psychological game. Ọ ga-agba gị that na ọ bụrụkwa na emere ife anụ nkịta nke echi na ọnwụ ga-adị na ife ga-emebi. So that ka iwe nwee ike gbagharịa ime the money ga-biri ebiri. That is the reason most people na-ebi ego ka e wee rụọ ọrụ mmụọ because of psychological manipulation. Dibịa mmelụfa. Nwa dibịa gbara afọ for free ga-ekuziri gị anything. Even if otu esi aga ọjị. Ọwụ dibịa na-alụ gị ezigbo ọkpụrụkpụ ego wee gbara gị afa. Nwere ike ịgba afọ wee wụ n'ọchị gị n'igburu chi gị oke ọba. Ọkụkọ ma ọ bụ nnekwu. N'ọnya ga-solve that problem. Dibịa ya ekuzielu gị otu ị ga-esi wee nye chi gị nri without ịkwụnya dibịa ụgwọ ka o merụ gị. Dibịa ya ekuzielu gị gị ga-mee ya. O nwere ike ihe dibịa ahụ na-arụ gị n'afọ ahụ bụ 20,000. 20,000 ka o ji wee gbara gị data afa. Mana ọ bụrụ na ọnya jiri aka ya wee nyere gị chi gị nri gbuoru chi gị just ofu ọkụkọ, o nwere ike ọ na-zuo gị like 50 or 100,000. Mana ijiri na 20,000 naira ekwere ya n'afa wee nweta the knowledge of otu esi enye chi nri. And not only na ị ga-eme apply just that once ka o kuziere gị otu ị ga-esi wee mie email a that first one subsequently mgbe ọbụla ị chọrọ inye chi gị nri ị need ozi consult dibịa ị gaa n'iru mee maka gịnị na ịmalụgo otu esi eme iwerugo ofu iche tugbuo nnọrọ n'abụ ịkwụrụ dibịa ụgwọ afa wee gotekwazie knowledge. Some people are aghọta ife ihe na-achọ dibịa agbara gị afa free of charge. Anyway, I have to stop here. Ekenere m ọnụ. Ịma na ọkwa na onye nwe ife na-aghọta nkụzi anyị. Onye na-amaghị ife gecha nkụzi anyị amaghị ife ya akawanye njọ. That is it. Ịmaghị ife igecha nkụzi anyị amaghị ife gị adịwanye times 10. Mana ịmara ife nkụzi anyị abara gị uru. Cheta na every nkwọ anyị na-eme nkwọsara aka n'obi anyị maka ndị nwere mmasị isonye. Nwanne echi bụ 20th, okay? Nwanne echi bụ 20th, today bụ 18. It's another day for Nkwasaraka. Nkwasaraka goes on every nkwa, that is every 4 days. Anyị na-eme saraka na obi anyị. Saraka anyị na-ehunyenụ ndị mmiri. Ọwụ ndị mmiri na-ehost anyị. Maka na mmiri adịghị enwe iro. Mmiri wụ universal. Ịghọtago? Onweghị onye na-ada aṅụ mmiri, onweghị onye ga-agụ mmiri. Ma nwoke ma nwaanyị, ma oke eke ma okorie ma oke afọ ma oke nkwọ ma mgbe eke ma mgbe orie ma mgbe afọ ma mgbe nkwọ. Onweghị onye ga-agụ agụgọ mmiri. Ewelu ngozi gị tinye na mmiri maka chi oge ruriri gị ahụ. Na me dey tell you, ifuru ngozi gị ewere ya tinye na mmiri, it must get to you. Ịṅụọ mmiri ị ga-aṅụrụ datị ngozi. Ikuru mmiri saa ahụ ị ga-ekuru ị ga-aṅụ enweta datị ngozi. More than 70% of ihe mekiri ahụ gị bụ mmiri. So why can't your blessing get to you when you connect to water? No matter whom you are. Whether me ewo nwa anyanwụ, ewo nwa aja, ewo nwa ikuku, ewo nwa whatever, your blessing can never escape you. Ma ọ bịarụ gị site na mmiri. So ọnya mere anyị ji akpọ ya nkwasaraka ndị mmiri. Mana ị nwekwa ike ịhụnyere mmụọ ọbụla bụ mmụọ ịchọrọ. Ịghọta m, be part of it. A lot of people na testify. Mewe saraka maka na ọ na-adị mkpa. Ishi isoyela na nkwasaraka, you chat me on WhatsApp 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary na omenala Igbo. Kemesian, help me to share the message, please. Thank you.